asio na bakoro egeru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ma ihe eriri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tuzude bụ abalị 14 nke ọnwa 4 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha. Tata bụ eke mmamma. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha, nwa gara mmanya zụziri nke ọma, baba nkịtị n'onwe ya, nwoke na-agba mbọ ka ike kpere ya, mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ. Odogwu ahụ nwoke ekwete na ahụrụ nwoke ama mme na ghọta. Nwaada Clara nwoke ọcha na gịnị na kedu ihe ị na-achị? Ọchị ga-atọgbuola m uche. Kelee ọha na eze. Ọchị ga-atọgbuola m. Kelee ọha na eze. Ndị ọma na abọla chi na salachi olekwa n'otu nọrọ nnọọ gị na-achị ka aka na-arụsiri unu ike ndewo no. Ka ọ dị onwe na ka m sikwa gaa ịma ihe gbasatara ụgbọ igwe a, ọ dịghị mfe. Ọ bụ onye akọrọ ga-amara. Ọ dịghị mfe ma otu agaghị akwala m ịma n'ụbọchị ụnyaahụ ka m mere ya random nọmba 6,000 naira. Agaghị akwala m kwenye 450 maka ebelebe egbuola no. Baba gewekwanụ ntị o. kedu ihe na-atọ gị ọchị? Baba gewekwanụ ntị. Na agaala nga kwenye 450 gị na ga-echewa. Your shame dey shame me. N'ụdị ole kwanụ? Your shame dey shame me. Kedu ka my shame si shame gị? How? 450 how? 450 naira. 450 naira. Isi nwere ego dị m na akpakwunye yesterday gbara ụkwụ lawa. Ya dịwa. In total 6,450 ihe ọ fọziri site n'ike nke Chineke abụrụzie 11,050 naira. Oh, jeje, we are moving. Gịnị onye move gị? You are moving on your own, no? No be me and you. No be me and you, I no follow. Clara, sọsọ ihe m na-arịọ gị agụchala inwere m ndidi. Arịọla m. Nwere m ndidi. Arọshila ihe a. Akpanyere na m ahụ ọkụ. Don't pressure me. Arịọla m. Don't pressure me. Allow me to take my time. Na njem ga, I no follow. Ham, ka m take my time. Gawa, I no follow. You know, onye gbara gị na ọ ga-azụtara gị igwe 17,500 asị nkwụọ maka igwe a. Ma kwụọ 6,450. I no try. You no try. Why? Kedu ihe mere m na try? You no try. Kemgbe uche how many almost how many months na? Month ọgwụla ị na-ahụ ya igwe ahụ. How many months? Month ọgwụla ọnwa anyị nọ n'ime ya ọgwụla ị na-ahụ ya igwe ahụ. Otu a ka ị na-asị m don't worry site n'ike nke Chineke. Ọgbụgba ka apụla n'ike nke Chineke. Nwee ndidi. Arọshila ya. Ndidi m agwụla. Nwee ndidi. Ndidi m agwụla. Ka na-akọ ihe ị na-akọ ọ dị mfe. I'm running out of it. Ọ dịara gị nwa mfe. Ọ dị ala m na 17.5. Ka na-akọ ihe ị na-akọ. Ọ dị ala m. I'm still telling you that I'm just happening. Oh God, just hapụ gị. Ọ bụrụ na m aga emeli ya. I can do it. It's just like this. You know, you just say. Oh. Jee ebe a na-eri igwe gbara ha aka otu a. Gbara ha ka ha bunye gị igwe. Ajọsịrị m menyere gị. Jee gbara ha aka iru ebe a na-eri igwe gị si igwe ọwa ego one asị gị igwe ala ego ole a na-eri ya. Gị gbara ha, ịgbara ha. Ha ebunye gị igwe. Immediately. Nonsense and ingredient. So ihe niile ihe m chọrọ n'aka gị agụchala uche jisi ike. Uche jisi ike. Chineke ga-akpara gị ụzọ ebe ụzọ na-adị. Gị na-enye m that motivation. Onye gbara gị na aga m akwụ 6,450 ị ga-ekwe? Uche jimakwala ji edu. Don't look down on me. Eletula m anya. Elele ya nwa ite ya agbanyụ ọkụ. Gbanyụkwala ọkụ ama ahụ. Ị ga-ahụ n'ihe ga-eme. Nyenụ m time. Gbanyụ ọkụ ama ahụ. Ọ ihe m chọrọ. Gbanyụ ya. Nyenụ m time ka m gbanyụ ọkụ a. Gbanyụ ya ugbu a. Nye m time. Kwụsị dị na-akpanyere m ahụ ọkụ. Fifa ejidela m. Ahụ ọkụ ejidela m. Ejide gị mama mi na atị ka ị na-eme fast. Do fast. He ka ọ gịnị? Act fast. Enweghị m ike ikute ume. Ndị otu ishe ekutekwanụ ọwụkwa ka nne ma ji agaje ụmụ anyị.
mgbe ọbụla mme nka gị se mere m nka mme nka nnọrọkwa n'elu mmiri gbaa egwu gị sị na ana m akpa ụzụzụ ana m akpa dọst kedu iwu dị ozu nwa bekee ebulie gị elu olu ebudata gị ala olu allow me hapụ kene m if you cannot motivate me keep quiet. I can't keep quiet. ị hụrụ aka iji aga ọ bụ eziokwu na igwe m chọrọ ịzụtara gị obu isi ite obu karịa o nwere ike ọ gaghị ebu moto gaa igwe anyị na-azụzụ iwere aka nke ọnụ iji eso energy for energy ọra for ọra igwe a nwere ike ọ gaghị ebu moto gaa and onwe ihe ị ga-eme and that's on period gị na-akọ ihe ị na-akọ ọ mgbe m zụtara gị sị na ị gaghị agba ya mgbe ahụ ka ị ga-amara na James moto shoka nọ ma dọkpụrụzie ego gaa n'ihu ya gị je kọwaa ihe mere iji decide stress my life ka ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ ka ọ dịkwa anyị chọrọ iji ohere a mee ka ụnụ mara na oje zuru obodo nke ọnwa a ga-ada na obodo Akwa Akụma dị na kansụl ime obodo Owerri North nke steeti Imo. ị bụrụ onye obodo Akwa Akụma ị ga-ekpekwa ka akọrọ gị nke a n'akụkọ n'ụbọchị Satọde na-abịa abịa ọ bụghị Satọde nke a na-abịa the upper one ya 25th of this month ka ya bụ oje zuru obodo ga-ada n'obodo Akwa Akụma. Cheta na oje zuru obodo bụ ihe omume ndị ụlọ mgbasa ozi Eko FM ji ewetara ọha na eze. Ọ bụ ihe omume gbadoro ụkpọ na omenala ịtụtegharị omenala ime ka ọha na eze mara njirimara gịnị obodo. Onye mabutere ya amabutela 30,000 naira cash mint ego anyị ga-enye gị na-akpachapụ ya anya ya achawa gị aka mint ọwụ transfer ka emekwara transfer ya ha ngịa no na-eke ebe anyị anaghị eme otu ahụ ịmabute ya ịmabutela 30,000 naira and some other things ị nwere ike irite n'aka anyị eze gị ga-akpọnye gị mmadụ abụọ ma ọ bụ atọ ga-ebịa n'ụlọ mgbasa ozi redio ebe anyị agboo na ajụjụ ọnụ gbasara ihe mere obodo gị ji wee bụrụ gịnị ọ pụrụ iche ama mme na weta ọwa eko na-eme ya cheta na ọ dịla ada ọwa eko ọ na-adịla ada gị ma ihe ị na-ege o wee bụrụ ya n'ihi ya ndị Akwa Akụma chebiri anyị n'ụbọchị Satọde bụ abalị 25 nke ọnwa anyị nọ n'ime ya bụ mgbe ebelebe ga-egbu n'elu ebelebe. Igbo mụrụ nze ma mụ ọzọ n'ụtụtụ taa anyị ga-abịa nnọọ leba ya anya bụ nzukọ a onyeisiala Bola Tinubu na ndị isi ọrụ nchekwa enwere n'ala anyị bịara nwe ha na nso nso a yesterday ọkwa ya onyeisiala Bola Tinubu na ndị isi ọrụ nchekwa enwe ya bụ gịnị ọgbakọ enwe ha aha gathering nwe ha aha meeting bụ ọgbakọ gbadoro ụkpọ n'okwu gbasatara nchekwa ọkacha dịka a bịara bịa na-anụ akụkọ na ndị agha elu ala anyị ha gara were ogbunigwe jiri amaghị ama si na mistake lee ndị Naijiria aka ha dị ọcha tụgbuo n'ahịa Jili Market dị n'oke ala steeti Borno na oke ala steeti Yobe ozu ndị mmadụ aya ịva asị ndị merụrụ ahụ mere gịnị ka nkọ ndị Borno etiwe ndị Yobe etiwe ndị onu gburu agbụ ndị Boko Haram ndị onu gburu agbụ ndị Boko Haram gịnị mere unu ji mee nke a ndị agha elu ala anyị ekechiri na ha bụ ndị Boko Haram ihe awụ ihe anyị nọ n'elu ya ugbu a ikekwe enweghị na ka Tinubu si wee nụ akụkọ a ya kpọọ ndị isi ọrụ nchekwa dịgasị iche iche ma onye inspector general ndị uwe ojii ala anyị ma onye director general ndị DSS ma ndị isi ndị agha ndị isi ndị agha mmiri Navy ndị isi so onye ọbụla come what is wrong forward march. Yesterday around 2:30 ka ya bụ ọgbakọ bịara hiodo na Aso Rock dị na Abuja enwe ha akwala ha nzukọ ọzọ anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị nke abụghị mbụ ya nke o ji abụọ ya nke o jikwa na abụọ atọ ya onye isi ala Bola Tinubu na ndị isi ọrụ nchekwa na-enwe nzukọ ị chere na nzukọ a ga-amịta mkpụrụ dị mma nke ugbu a enweghara ọ ga-amịta mkpụrụ mere gịnị dị mma n'uche nke gị kedu ihe ị chere ekwesịrị ime iji hụ na e nwere nchekwa n'ala anyị bụ Naịjirịa ya bụrụ na ị nwere ọsịsa gaa na Facebook anyị n'ụtụtụ a ozi zibatara na Facebook ka anyị ga-eme gịnị ka anyị ga-ewere chọwa Eko FM 100.7 kliki ịkpam kiriwe anyị ebe ahụ zibatara anyị ozi nwannele mgbanule anyị la akwụkwọ akụkọ Vanguard gezie ntị mụ na
Trump abịaghị nrụrịta ụka mụ na ya abịaghị igwu egwu nke na onye kpuo ibe ya ka Popolio kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati African Democratic Congress bụ ADC bụ pati ụkwụ siri ike n'ala ịzọpụta ndị Naịjirịa ma kpapụ otu pati APC n'ọkwa ọchịchị ka onye bụbu onye atọni jeneral ala anyị bụ Abubakar Malami kwuru. Mba China apụtala gọrọ ụkwụ n'aka ha n'ebubo ahụ eboro ha na ọ bụ ha na-ebugara mba Iran ngwa ọgụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na dị ka o mechara afọ 12 ndị nne na nna amalite ha n'ikpo oku ka atọhapụ ụmụaka Chibok 87 atọrọla atọrọ. O nweghị mgbe otu pati African Democratic Congress bụ ADC bịara kwuo na ọ bụ n'ogige Igusukwiya ka ha ga na-enwe ọgbakọ ha ka Wike kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Trump ewepụla ihe eserese foto o tinyere n'ọdọ nzirịta ozi soshal midia bụ nke gosiri ebe o mere onwe ya dịka Jizọs Kraịst. O nweghị onye ga-emenwuora ndị ugwu ihe mbụ n'obi imere ha ka Peter Obi kwuru bụ akụkọ na-ada gbemgbem n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii steeti Kaduna anwụchiela ndị ntọrọ mmadụ 41 ma zọpụta mmadụ 7 ha tọrọla atọrọ. Mba Ghana ahọpụtala nwa amadi si mba Portugal aha ya bụ Carlos Queiroz dị ka onye nkụzi egwuregwu bọọlụ ha. Nọkwa ihe nnyocha ọbara DNA otu di na nwunye ọnwụ bidoro biwe kemgbe esi mere egosila na ha bụ nwanne n'agbanyeghị na ha amụọ n'ụmụ 3 bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ogbugbu ndị agha elu ala anyị ji ogbunigwe gbuo ndị aka ha dị ọcha na steeti Borno. Tinubu na ndị isi ọrụ nchekwa dịgasị iche iche enwere n'ala anyị ejirila maka nke a nwee nzukọ na-Aso Rock dị n'Abuja. After the meeting. Igirigi. Emecha ọgbakọ, what's the next positive step? You know? Ịjụọla ajụjụ a dịka a panel of judge. Ka judges ka ewe. Nsogbu adị. Ka ndị a na judge ebe ha na-eme debate. Ọ ya gị nwa ka m jụrụ ajụjụ n'ụtụtụ uche. Na gịnị mere? Ike gwọrọ ka ọ dị nwaanyị ọma ihe nnyocha ọbara DNA otu di na nwunye ọwụ bidoro biwe kemgbe esi mere abịala gosi na ha bụ nwanne n'agbanyeghị na ha amụọ na ụmụ 3 ha akụkọtala mkpa kụpụta ụmụ 3 bịazie nwere ka ha si n'ụwa akụkọ ịmakwa onye elu nwanne gị agbara ha gawa jee mewa DNA ruzie ebe ahụ ebelebe egbuo na gịnị n'elu ebelebe ka ihe ụmụ 3 a ga-akọziri chi ha na marriage continues. Anyị kewa marriage ekewala ụmụaka ama m na aghọta mere anyị ji ekwu ya na-ekwusi ya ike na-ekwu ya na-etisi ya ike na-eti ya na-etisi ya ike. Ị hụrụ ihe gbasatara marriage a gbadokwa anya ihe gbasatakwara marriage a ma egene gbadokwa anya love na-apakwala gị gbadokwa anya. O nwere ọtụtụ ụmụ nwaanyị na-aga ha side agatụrụ ime ha batazie were ihe afọ ime ahụ bukasa ya di ha na ọ di ha atọrọ di gị anaghị acha ọcha gị nwa anaghị acha ọcha ọ na-amụ nwa ụmụ na-awụ Kevin De Bruyne
na-acha zazazazazaza ama me na-aghọta acha akpa gị aka n'ọnụ gị so si na agbụrụ nne gị pụta ụwa jin na ọ dị ihe a o kelekpere ama me na-aghọta yes o kelekpere ude gị na-ede ị naghị acha ọcha nwunye gị anaghị acha ọcha agbụrụ na anaghị acha ọcha gị sọwụ nne gị ọkịrị ọ bịara gị ọ lọrọ gị ụwa ọ na-aga mụọ Kevin De Bruyne anyị asịkwa na na ihe dị otu ahụ adịkwa o ọ na-adị mma na gbado anya o gị nwawụkwa na onye nke nwoke ịnọrọ otu ya mgbe nwaanyị ọ na-awụ mgbe ọbụla ị bọrọ ya sam ga-emekatara gị gaanyị ga-emekatara gị ọ na-ara ahụ ihe ekpe all of a sudden ya na-ebube gị n'ihu ya na-echenji ya na-ebe gị n'ihu ka iji ya nọrọ otu ya ya na-afọ ọsọ gị kwesịrị dị suspicious gị nọrọ otu ya gị ile ya sị are you for real are you for real amaghị na aghọta tupu gị nsa nna nwa ọ na-abụghị gị gbatụwara ibe ike gwara ihe nyocha ọbara DNA otu di na nwunye ọwụ bidoro ndị bidoro biwe kemgbe esi mere bịa nnọọ gosi na ha bụ nwanne na-agbanyeghị na ha mụọ na ụmụ atọ igirigi ebubele ọ dị gịnị ego o wee bụrụ ya Peter Obi apụtala na nso nso a kpuo ọtụtụ okpo bụkwanụ nke ị ga-enwe ohere nọrọ n'ụtụtụ a nke mbụ ya wee bụrụ na o nweghị onye ọgwụ na Naịjirịa ga-emenwu ụra ndị ugwu ndị North ihe o bu n'obi imeri ha somebody tie campaign tikwa campaign tie campaign ama m na-aghọta Jonathan mekwara ndị ugwu the same ị ghọtara ị na-aghọta na ya nwa ihe o bu n'obi imere ndị ugwu o wee mere ha ya aka na-awụ na ọ ga-atụgharị ala ugwu ndị a mara na men dey akwa ịhụna only him na men with the look we know the judge Trump akụkọ anyị nụrụ bụ na ọ gara aga were AI tụgharịzie onwe ya ịmanụ ka Jizọs si ihe onyonyo ewepụtara anyị na Jizọs anyị amaghị onye gara aga hụ Jizọs see ya pichọ ewepụtazi ihe onyonyo ahụ Trump onye ọha lezie ebe Trump bịara dizie ka Jizọs Trump onye ọha na-ebikwasịza were aka ya bikwasịzie ndị mmadụ n'isi na-ekpere ha ekpere sile Trump ihe a na-agụkwa na soshal midia ihe a na-agụkwa na soshal midia ndị mmadụ asịkwa o Trump imewela onwe gị ka Kraịst ịma o nwere ebe mmadụ ga-ahụta onwe nwere oge ị ga-ahụta onwe gị isi ebuwe gị uche o nwekwara ike onye ime enwere nke onwe megakwa anyị ma AI ewezikwa ihe nụtụla na pawa na-eme intoxicate uche harakwala ịmakwa na AI ewezikwa ihe a na-ejighị ya eme ọhụ nke ịbịa na-eme onwe gị ka ewu Kraịst mana o wepụla ya gịnị mere o ji mee ya eme ikekwe olelo onwe ya dịka onye ji ike o ji ọtụtụ ike ama m na-aghọta olelo onwe ya dịka onye ji gịnị ọtụtụ ike mere o ji ọ na-ahụtazi onwe ya dịka Kraịst ndị mmadụ eji ọnụ gbawa ya ntị Trump kedu ihe mere iji mee nka Trump kedu ihe mere iji mee nka ihe mere adabaghị adaba ọ na ana m akwado n'ihe o mere mana ịma AI nwezikwa ihe a na-ejighị ahụ ya emega ma ndị ga-abịa ha sị ha vụrụ m onye ihu ya pịa m efe ya asị ya ma posturu ọ bụ naghị agwata ihe anyị na-akọ ya ma posturu ozugbo ndị mmadụ bidoro gbawa ya ntị ya aga mee gịnị delitie ya iji hụ na gịnị o tekiala correction onye ha ka Trump onye na-eme mistake Clara nwoke ọcha gbatagodo ebe m na-aga ihe o mere arụghị mma ihe m na-achọ ịkọwa gezie ntị ihe m na-achọ ịkọwa wee bụrụ ịma ndị oyibo si pawa na-eme intoxicate ọkwa ya o nwere ebe ị ga-ahụta onwe gị na ike abaala gị n'aka o nweghị onye ga-amanwu gị aka gị chee na ime na gịnị ara gị na Chineke wuzi ọgbọ ihe awa ngụlụ ndị mmadụ si aghọta ya bụ ihe gịnị mere Trump ga-eji ahụta onwe ya dịka Kraịst Uche ebe m na-achọkwa ime ka ịghọta wụ na agbọọla ya ntị ya aghọta wepụ ya ọ gbalịrị mana ya lezie gịnị anya ya lele arịrị ya lele gịnị arịrị ya jikwa jụọ ese ebere ya dịka o mechara afọ 12 years ndị nne na nna amalite ha anaghị ikpe oku ka atọhapụ ụmụaka Chibok 87 atọrọ ọ dị egwu obodo Naijiria 12 years ndị aka nọkwa n'aka ndị tọrọla ha ndị Boko Haram onye ma condition ndị a n'aka ndị ahụ ọtụtụ n'ime ha amụọna n'ụmụ na-awọla ha onye anọ a na-akọ
ọ dị egwu ọzọ dị ka ibe ya wee bụrụ Popolio apụtala kwuo na ya na Trump abịaghị ṅụrịrịta ụka ha abịaghị n'ihe panel of judges ladies and gentlemen ya na Trump abịaghị igwu egbo onye kwuo ibe ya aka maka na ya dị na nso nso aka ya na Trump bịara na-agbarịta egbe ọnụ Trump na-amakwa ya nwe aka n'ihu maka na onye nke asị ịlụ agha eme gịnị adịghị mma Trump na-amazi ya aka ọ bụ ihe mere nji so na onye ma Trump gwakwa ya ya gbadokwa gị n'elu onye ọha ji mgba na-emelaruola gị gwaruru anyị ya o nwere onye na-amaghị Trump na Mbaise onwe onye na-amaghị ya na Mbaise ama Trump ama na Mbaise kegara o wee hụrụ ya Trump nwanne Clara kegara kode anyị la akwụkwọ akụkọ Daily Post mmụọ m ga-anọ ya mgbe ndị otu pati African Democratic Congress bụ ADC ga-enwe ọgbakọ ka El-Rufai kwuru mgbe a jụrụ ya ma ọ ga-eso n'ọgbakọ otu pati African Democratic Congress bụ ADC ga-enwe n'oge na-adịghị anya bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu n'otu pati African Democratic Congress bụ ADC na steeti Adamawa akwụsịtụla Atiku na Babachie Lawal ọrụ Tinubu na ndị isi ọrụ nchekwa enweela nzukọ mba Iran adịzila njikere maka mkparịta ụka udo ha kpọrọ m oku n'ụtụtụ ụbọchị ụnyaahụ bụ Mọnde ka Trump kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 otu ọha na eze ndị Igbo adọọla aka na ntị gbasara ịdị na-akatọ ndị ndu e nwere n'ala Igbo bụ ndị na-akwado Tinubu 2027 otu pati African Democratic Congress bụ ADC adọọla aka na ntị ma esuola aka n'ala ma dee n'ire ịkpapụ otu pati APC n'ọkwa ọchịchị na steeti Borno gọvanọ steeti Ogun bụ Dapa Abiodun akpọpụtala nwa amadi aha ya bụ Solomon Olamilekan Adiola dịka onye ga-anọchite anya ya n'afọ 2027 ma ọchịchị apụọ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aga m eweta mgbanwe pụrụ iche na mgbago ugwu ala anyị ma mee ebe ahụ ka ọ bụrụ anya mma ka Peter Obi kwuru Tinubu ga-akụ afọ n'ala na ntụliaka elu afọ 2027 tupu ọ na-akụ elekere 10 nke ụtụtụ ụbọchị ntụliaka elu ahụ ka onye bụbu onye otimkpu otu pati African Democratic Congress kwuru 2027 atụnyekwarala m vote maka na abụ m onye Igbo ma ọ bụkwanụ maka na abụ m onye okpukperechi ụka Kraịst ka Peter Obi kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 enwere m ike ịgbanwe pati ugboro 20 20 times ka Peter Obi kwuru Peter Obi chọrọ itinye ndị mmadụ na-agbagharị ya ọ dị egwu ịmana ugbu a ịhụ na ọka agbaghara na-ada na otu pati ADC now anyị ahụbeghị ya ka onye nyere na tiketi then anyị amakwanye nọ ya n'obi o ugbo okwuela 2027 nwa afọ ọzọ na-abịa abịa na o nwere ike ime gị na ịgbanwe pati ugboro 20 ya nwa na ọmaghị hụ na ọmaghị ho ichenji pati 20 times onye na-akọ nke ọ na-ekwu ya kwuwe ihe nke a pụtara bụ na ị hụrụ Peter Obi otu pati ADC enwe anwa ajụ inye ya tiketi Peter Obi ga-apụ 10 minutes ozugbo Mark okwu look at you ọkwa okwuola ya Peter Obi ga-apụ 10 minutes ndị ịhụnụ ya otu onye otimkpu otu pati African Democratic Congress apụtala na-ekwu na ịhụrụ n'ụbọchị ntụliaka elu election day
tupu ọ na-akụ 10 nke ụtụtụ Tinubu eluzuola election na na mgbọrọ na-agbada ya ọ dị egwu ama m na-aghọta o wee bụrụ ya. Gọvanọ steeti Ogun bụ Dapò Abiodun akpọpụtala nwa amadi aha ya bụ Solomon Olamilekan Adeola dịka onye ga-anọchite anya ya n'afọ 2027 na-abịa abịa ma ọchịchị ama egene pụọ. Uche ị hụrụ okwu a ekwesịrị ileba ya anya nke wụ na gọvanọ ọwụla achịchara anụ ya achọ onye ọ ga-akpọta owu their right. Eche m election by voting. Is it by selection? Nke Nigeria we onye chicha ya kpọpụta nwanne ya enwe onye oge ime ndọs. Kedu ya ga-akpọ ihe a? Ya enwe onye ọ na-asọ ụzọ. Steeti ọbụla ihe adịdị pattern a na-eyuzizi na. Ewe ihe ka eweela gị iwe. Ke ihe mere ọ ga-eji adị like that? Atụkwala m aka n'ọnụ. Anwakwala anwa tụọ m aka n'ọlụ Clara nwoke ọcha. Ime enwere m hot temper. Ime eji m ewe iwe ọkụ asụ nsọ. Eche m isi ịgbanwe ne. Eji m ewe iwe ọkụ. Ọdụ uche this thing ọ dịghị n'ọda. Atụhakwala m aka n'ọnụ. Amamihe mere m ji agwa gị ya. Kọde Donald Chimezie Trump apụtalakwuo na onye Mbaise apụtalakwuo na mba Iran adịziela ha njikere maka mkparịta ụka udo na ha bịara bịa kpọọ ya oku n'ụtụtụ ụbọchị ụnyaahụ bụ Mọnde si ya bịazie ka ha nwee ike dakọrịta ntị na ha asọkọmbugo somebody tie power dịka anyị kpọ nke ahụ n'ọnụ otu pati ADC African Democratic Congress na steeti Adamawa steeti Atiku ewere suspension letter nye Atiku na Babachie Lawal sị ha chenu jesi ike ike agwụla. Uche ka ihe na-eme n'otu pati ADC ọ dị egwu. Uche na kansụl ime obodo Atiku ka a nọkwa nye ya suspension chi ya jezugodo ike onweghị ihe anyị na-agaghị anụfọ politiks na yomet ọ bụ egbe achọ ụtaba n'aka na-agba wee bụrụ ya ndị otu pati African Democratic Congress bụ ADC ọkwata ka unu ga-enwe ya bụ ọgbakọ Erufai apụtalakwuo na mmụọ ya ga-adị arụ ọnụ. Onye na-agakwa na-agba ya ajụjụ ọnụ ọma kọndishọn Erufai amakwa ọ nọ n'aka DSS ka ICPC ejichiela ya mgbe a bịara na-ajụ ya sọ ọ ga-aga ọgbakọ ịma ndị nta akụkọ wụ ndị aghụghọ ndị nta akụkọ wụ ndị aghụghọ Erufai asị ya nna anọghị ya my spirit will be there wee bụrụ ya ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch akwụkwọ pọpọpọ ndị ọkpa egbe bandit awakpola otu obodo na steeti Rivers tọrọ otu onye ndu ndị ọrụ nchekwa vigilante bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Ifeanyi Okowa apụtalakwuo na ọ ga-azọ ọkwa senate n'afọ 2027 ịnọchite anya mpaghara Delta North. Atụọla otu nwoke ọgwụ na steeti Lagos mkpọrọ apụta maka ịkpaso obere nwatakịrị dị naanị ọnwa 6 months iko n'ike. O nweghị onye na-egbochi ndị otu pati ọzọ ịrụ ọrụ ha ka ụlọ ọrụ onyeisiala kwuru bụ akụkọ na-ada gbemgbem n'akpụkpọ akụkọ Punch na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye agha egbuola onye ọkpọ ụgbọala trela na-Aba ozu ya dọrọ. O nwebeghị mgbe a kpọrọ m ma mee m nnyocha maka ime nrụrụ aka ka pantamikoro ṅụrịwa akpọbeghị gị pụta na-ekpu a ga-akpọ n'oge na nso nso a. Onye agha egbuola onye ọkwọ ụgbọala trela na-Aba ozu ya dọrọ asụ na mistake ama m na-aghọta mana gọọmenti steeti Abịa sị na a ga-eme nnyocha gbasara nka ka a mara kene ka mmiri siri baa n'opi ụgbọgịrị na steeti Lagos ka otu oke ibiri nwoke na ole obere nwatakịrị dị 6 months not 6 years 6 months kwaso ya iko n'ike maka onye na-asị gị kunye ya nwa gbadokwa anya my neighbor hapụrụ ya nwa pụwa ekuru ya kukwasa na labs ịma na ebelebe egbuola na labs ebe ahụ eji ya kudo ebelebe egbugo Uche nwa 6 months ndị mmadụ n'osikwu na-eme ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ nọrọ ebe ahụ agagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị eleba ya anya bụ nzukọ a onyeisiala Bola Tinubu
na ndị isi ọrụ nchekwa enwere n'ala anyị bịara nwee n'ihi ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị bụ Naịjirịa. Anyị wee na-asị gị, ị chere na nzukọ nke ugbu a ga-amịta mkpụrụ? Gaa na Facebook anyị zibatara anyị ozi, anyị lọghachie ya bụ dara anyị tanyere eze naanị mara ya ka ọ dị dadara, maka na dara agaghị eso. Ị gaghị ara ya, ị gaghịkwa na-ara ya, gaghị ara ya, ị kwesịrị ịsa ara. Rawa naanị gị, nlọghachi naanị mara ya agarịkwala gị. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Attention, or
na-agakwa na-aga ma na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa gawa agawa amami na ghọta anyị alọghachiela ịbịara ya bụ ụdara ka ọ dị dadarara ụdara naanị m ga-ara Clara agaghị eso m ara ya o wee bịara ya n'ụtụtụ a dịka anyị si wee gwa gị na mbụ anyị ga-eleba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na nzukọ ọzọ onyeisiala Tinubu na ndị isi ọrụ nchekwa enwere n'ala anyị bịara nwe ha na nso nso a na-asọrọ ọkụ dị na Abuja bụ nke gụnyere onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị ndị isi ndị agha ala anyị ndị isi ndị agha mmiri ala anyị ndị Navy ndị isi ndị agha elu ala anyị akwa Air Force na gbogbo tigbo ụmụnne ya ha niile bịachara ya bụ gịnị ọgbakọ ọ na-abịa dịka akụkọ bịara na-akọ na ndị agha elu ala anyị ha ji ama ya ama jiri ogbu na igwe nnọọ otu vom ebelebe egbuo mgbadamgba agba na gịnị elu mgbadamgba n'otu ebe ọwa ma dịka Jili Market bụ nke dị n'oke ala steeti Borno na steeti Yobe ozu ndị mmadụ anyị ịva ọtụtụ ndị mmadụ enwetakwanụ ihe mmerụ ahụ anyị wee na-ajụ gị n'ụtụtụ a ị chere na nzukọ nke a onye isi ala Bola Tinubu na ndị isi ọrụ nchekwa nwehara na ọ ga-amịta mkpụrụ dị mma ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707-454-1014 ma ọ bụ gị soro ibe gị gaa na Facebook anyị ga ebe ahụ gazibatara anyị ozi nke ọbụla ị ga-eme gị gbalịa gbuo ya nke ma asị mmanụ akara dị ụtọ onye ratọ ibe ya ratọ ịbọọlachi odogwu na redio kembụ na eko ya gaziere gị nwaanyị ọma mara mma ịbọọlachi ndewo gaa n'ihu na-ekwu ma isi akpa mara akpọ ekelele m nọ o jeziri obodo atago gbaka m otu a ndị akpa ma gbara bịa onye ọbụla ma nwoke ma nwaanyị bịawanụ oge ereji ịghọtago biko uche ka m tigo ọnụ na ihe a bịara uche akịda na ihe m na-ekwu gaa n'ihu uche ịma akị kara awụsa ọwụhụ ihe a bịara ama m ụtara ihe nidere wụ akshọn na ndị bekee akshọn ịghọtara ọwụ ekwu awụsa ịghọtara ịma na ụka ekwubere ọwụ taa ka ekwubere ya na-emela mgbakọ na-emekwala ke enyere ọdọ ọwụ taa ka ekwubere ekwele ya bifọ kwuo ya bi 5 uche ekwele ya bi 100 ịghọtala so ihe m chọgawo ebe ntude na-to take action ọ bụghị ebe na-ekwuole ya abịagwa ya na news biko Tinubu ha na ndị mere mgbakọ ha tige action ọ ha chọga do the needful ya gazie Mike ịbọọlachi dike dị ọra mma ya gazie ọtọlugo nwaanyị ka ime adị m mma ịbọọlachi dịka otichi na-enwe ndidi biko onwe ndidi na uche ụdara aka thank you so much chere m akọpụrụ gị mgbarịmgba ndidi nwere agwụla thank you so much ọgwụla ụlọ onwe ike egwu biko uche ihe m nọ na-egwu ahụ aha m ugodi ekechukwu esi makwa akụmakpọga uche ana m eche na nzukọ ndị a ga-eme ọ ga-enwechi isi ihe jikọ ọ ga-enwechi isi wee chee kemgbe Goodluck Jonathan chịrị Nigeria also even in his own cabinet there is Boko Haram there ọ bụrụ na ndị agba arụkwa ga-anọ n'ọgbakọ ha ga-enwe ọ ga-awọk mana ọ bụrụ na a ga-emecha mitin na tupu mitin agbasala ebe ụzọ wee gara ndị emere na mitin infọmeshọn uche ihe niile ga-awaja mbele ka ọzọ awụrụ ya biko achọrọ m iji ohere anụra m ihe n'ogo pụtara na o nwere gọvanọ ọkpụrụ aha sị ọ bụrụ na ya chịchị onye rutu ga-anọchitere ịma gị na-ekwu ka na-agwa ndị Naijiria sọrọ iwe votu eji eme gị ha che na ọwụ ekwu ka ekwu gị achọrọ m iji ohere na-asị onye ọbụla wụ gọvanọ ọ ga-achị steeti ọbụla ya kwere nkwa mgbe a na-eji ya n'ihe ọrụ na ya ga-protect life and property of the people olee ka ọ na-awụrụ ebute alawas niile ha ebubaga ihe niile gwa lokeshọn Imo steeti ọbụla na-eji ha ebubaga ozugbo ha bido steeti Naijiria ma ya na ruo ntakịrị onye Boko Haram ndịrebe ha na-abịa ọdịnadị leta dejere gọvanọ aga m abịa ọgụ n'obodo gị ya etimekpọma Tinubu o nweghị ike ịgbadị mbọ ahụ ma ọlụ dị ọgụ ihe ekwere na afọ ndị anapụta ndị ka ya so ana m eji ohere na-asa ndị asa wọnụ gọvanọ ọbụla chịrị pụtara 2027 ya jikerepe na ya ga-alụ ọgụ ma ya rie ka ọjọọ ya eji ekwenụ ka ọma oge ruole mgbe a ga-eri n'anya lokeshọn nụrụ nga ahụ na-aṅụ champion na-ata ọkụkọ ndị ọchịghị achịga na-anwụ n'agụrụ ọwụ ihe ọjọọ ka Tinubu rụwakwanụ ka gbasara Abuja mgbe a na-ahụkwa na nga alụdụrụ ha alụdụ Tinubu nwere ike wetara federal mic
abịa hụtata emere ma ọ maka ịnụkọta nga ya ruo na oriri ihe ericha arụ mgbe a ga-alụ ọgụ a gbara ihe mala bekee enough is enough ya gaziere ya gaziere gị nwoke ọma ịbọọlachi nke a kụchapụla ị ga-agbalị kpọghachie ka i wee nwee ike soro ibe gị tinye ọnụ n'okwu ọnụ ebe ahụ n'ụtụtụ a ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ ma na steeti Imo ụtụtụ ọma injinia uchele oturu mere taa anyị dị mma awụ injinia Frank Udegodosi Amasa Douglas oke uche n'isi gọ n'isiokwu a ewele iwo ọwata ewepụtachiri aha ndị ewu ndị spọnsọ bụ gwara m ka a na-enekwe mitin ka ele ha na-emepe na mitin wala agwala ya aha ndị ahụ abịadepụtasịa ndị sponsọs aka na-eme close door meeting ele ihe ha na-emezi ọ bụghị ga-eme ndị ahụ arrest tọchọ ha agwa ha ndị ha na ha na-arụ dị ọrụ kịta akpọpụtacha ha ndị sponsọs ha adịma ha close door meeting ele ha na-emere wala agwala ya ndị mega ihe ahụ so m na-ekwu okwu ya wụ ndị ahụ ha gwara ma ọ na ọwa eziokwu o ha tọchọ ha mere ha kwesịrị ka ha ike kpọpụtacha ndị ha na ha nọ na-arụ ọrụ niile a ya kwa na ha ga-emenwe ha mee international body ka ha mee ha invite ka ha bịa na Naịjirịa bịa ike bịa nyere ya aka we can fight on security. I don't know about time on Monday. Ya gazie injinia ịbọọlachi Uchenna Clever no. ụtụtụ ọma Lara madam Okocha. Ịbọọlachi. Dalo. Ụtụtụ tamara mma. makwara gị gaa n'ihu Uche o. Enwe ihe gụpụtara ebe a ese na gịnị ahụ ya ka ha steeti gbara aha na-egwu ole mmadụ ole na-ekwe gịnị gọvanọ steeti ahụ ọ bụgana Tinubu ugbo ka ọ bịa lọrọ ya ọkụkọ gịnị ihe otu gana lekọta anyị ma brọdaship kwuo so gọvanọ bụla abịa gara na ya dịrịrị ichekwa ndị ọ na-achị onye kwesịrị na-eme ọwụwụ mgbe eru akpọwa Tinubu gosi ebe ahụ kpọtara gị ndị polisi onye nwere polisi na vileji na ya steeti ya enwere militaries na steeti dị enwere amị barak enwere ndị nwe nwetara bịa barak na steeti ha so do you expect the president to from that place and call ndị ka nwere na Abuja ma ndị ike mkpụrụ ha abịa n'Imo steeti ya ma ọ bịa ya steeti wee bịa lụrụ things are not being done that way. ndewa ya gazie ịbọọlachi Uchenna na Clever ụtụtụ ọma nke ọbụla ị kpọrọ ya Uchenna na Clever ngwanụ gbapụ ya ọsọ ịnụ ndewo my brother bụrụ n'obi that Boko Haram nọ naanị Nigeria anọ na Air Force nọ na Navy nọ na Land Force kana otu somebody je training ịnya fighter plane uche ọmahụ na enwetabe the place ya kwesịrị ịlụ bọmbụ ya elime bọmbụ ya n'ime ahịa tụgbuchia ndị mmadụ ihe emege na ka akwụsị ha ka ha eri jerulebe ha kwesịrị ịlụ bọmbụ ahụ ka akwụsịgodi ọrụ Boko Haram na-akpamike ọ bụrụ na ụnụ gọọmenti Naijiria federal gọọmenti of Nigeria dị awee Boko Haram ha ma maka ha nna na-ekwu nwere sị ụmụaka ndị esi ndị nwe ha nsi ele ebe anụ ele ebe ụmụ ọhụrụ ya ga na ekele ya n'aka ụfọdụ ụbọchị ụmụ ise na isii na ana ihe a na-abarịrị n'obodo owu Naijiria kedu ihe na onye a na-abanye ọka ime gịnị awụrụ anụmanụ iwu okooko iwu nnọma a ga-ejigba gị na pilot buli plan n'elu oruhu destination elu bọm ọkọchenubeze skul nye ya faịta ịba nye ga naanị faịta chahaje skul ọkụ ụnụ hụrụ otu obodo ori ma brọda onye ọbụla dị aka chọọ onwe ya mama si obodo federal gọọmenti demere Boko Haram bịa paying them kumi agwa gịsi mgbe ya na-eje ebutere ha ego federal gọọmenti na-enye ha stọk a na-enye ha nye polisi nye DSS ya gazie ihe niile ị na-ekwu bụkwa gịnị allegedly ka ọ dị na Facebook anyị ozi akarịkwa na nke a si n'aka James Igwe ọ sị ihe abụghị mbụ ya onyeisiala Tinubu na ndị isi ọrụ nchekwa na-enwe nzukọ ọkwa ị na-aghọta emechakwa ya kete kpọkpọ na n'ihi ya onweghị otu mkpụrụ nzukọ a ha nwere ga-amịta onwenye mkpụrụ dị mma ọ ga-eme gịnị ọ ga-amịta ọ ga-adịkwa ka o si adị anyị ahụ na nke gị Jezibel gị nwawo Jezibel enyi ya gị maka a na-afa ya ekpere n'isi ọ chịgbuola onwe ya amamihe na-atọ gị Ezekiel Chima ọsọ ụtụtụ ọma anyị ekele akwa gị n'Omowa mmere m ọsọ ụtụtụ ọma my people na Clara gị anarakwala m igwe ahụ ọkwa ị na-aghọta na dị m serious na nna dị serious igotere gị Ada Nnewi machine m ha ya
ma bịala bụ itinye gị ịta ahụhụ ugboro abụọ. Thank you. What do you mean? Mowa mere mama m ị na-ekwu ekwu ka onye asị n'afọ a. I know you very well. Betel achazie m also my favorite paper ịwa awa one no Betel achazie m Amaka Jane also ụtụtụ ọma my paper ndewo Ifeanyị ejimi nke onye si obi akpụ egbe ma ọ sị ihe si n'isi mebie ebe niile wụ nyasa na Tinubu akwụọla afọ n'ala na onwekwa ihe ga-esi n'ọchịchị ya eme gịnị apụta na abịalekwu gbasatara nchekwa onweghị ihe ọzọ ọ ga-emenwu ga-eweta ogbugbo n'ọnọdụ enweghị nchekwa n'ala anyị bụ Naijiria ọkwa na-aghọta ka anyị dobere ya ebe a Ifeanyị ejimi nke onye ya bụ chere obi gị adaala ụda ezigbote ọya anyị Collins Osuagwu onye a na-eti moshọn si Imopolis zibata ozi ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara nakwa ndị na-ege ntị na onyeisiala Bola Tinubu na ndị isi ọrụ nchekwa ha ji enwe ọgbakọ ha ji enwe nzukọ dịka echi adị emechakwa enwekpa ogbugbo ọbụla oge eme gịnị ọ ga-eweta na ha biko ha swallow pride ha zie Trump ka ọ bịa nyere ha ka ya gaziri gị no motion ya bụ chere obi gị adaala ụda Chibike Destiny Nze ọsọ ụtụtụ ọma Uche na Clara aha gị Igbo Son isi agba obodo chọrọ udo isi Uche na nzụtara Clara ordinary bicycle na nkwụsị dị na-ekwu ọtụtụrụ okwu na meeting upon meeting Uche anyị gwa aja mbele aja mbele ngwadobiri ya Ebolachi Abọọla m chi Uche na Clara ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Anụrụ m na ọ dị laud na ọwa eko. Chere ka anyị kụpụọra gị mgbịrịmgba Ọ dị laud na ọwa eko. Ma ọ na-adị laud gị nwa m ihe ị na-ege. Ahụrụ na ọ dị laud mara na ọwa eko mana ama m na ọ bụ eko. Otu a ka ọ dị. Ụtụtụ ọma anọruo Linda Oscar na-ekele unu ebe ọ pụrụ iche. Uche na Clara ụwa anyị nọ n'ime ya na ndị na-achị anyị ya ana ya ihe niile kwesịrị ịdị na nhazi dị mma aghasasịala ihe ha kwuru abụzighị ihe anyị hụrụ ihe anyị na-ahụkwa abụghị ihe ha kwuru na ihe m nwere ịtọgbọwo ụwa anyị nọ n'ime ya ka anyị na-arịọ Chineke amara ọ bụrụ maka ndị a na-achị anyị a ga-aga na INEC mezisie ihe niile tupu ha bịakwuo okwu anyị amara na otu a na-adị nwunye m aghọta m ihe megazi anọruo Linda Oscar na-asị ka Chineke nọnyere anyị ndewonu ọ dị laud naanị ọwụ na eko otu a ka ọ dị bịa gaziere gị anọruo Ebolachi ụmụnne m na Bọlachi Ebolachi Chimezie mmadụ waha m nwafọ egbelu obube Owerri n'ọta anyị ka wee chukwu ochie insekuriti arịala elu anyị ama onye anyị ekwu egbu mana hemshimekwu nga ahụ na nkenke wee hụ na ọgbakọ onye isi ala shi ahụ chọrọ ime ashimekwu ya n'ezie ụra washi enweghị nne ha ọ ga-amị ha Chimezie waha m ndewo ya gaziere gị Chimezie mmadụ Ebolachi abọọla m chi Uche ụtụtụ ọma ọnwa darita ndewo Clara kụpụrụ Uche aja mbele Uche aja mbele agbọọla m ya ugwu igwe Uche wedị ihe na-azụ gịnị kedu ihe ị na-akọ ọnwụ nwa ndị na-abanyere ya aja n'ukwu si ya tọwa m n'ọnụ nyenụ m time asa nwaanyị otu ahụ ka ị na-ebutere igwe na-enwe otu ọrụ biko gaa buru igwe ahụ dosa enweghị ihe ọgbaga azụtala igwe achọwa siiti juru eju na Douglas a ga-achọta mba a ma azụtara ya n'uche thank you o biri gị ebe ahụ Clara ọhụtụla gị anya ọ hụtụla ma anwa m onye Uche biko na ndị ọnụ n'ihe a na-ekwu ihe anụnwa asị na Tinubu na ndị ihe a mitiri nwanne m ka m gwakwa gị dị eziokwu enwekwa ihe ahụ ga-amịta nke ọsọ wụrụ na ọ ga-amịta ọgwụ taa ka ha mitiwere ha emitiela eke mbụ miti eke abụọ miti eke atọ chenjie gịnị na difense minista still ihe na-ebenụ ka na-ebekwe so ọ ka mma na akpọrọ Trump ka ha bata bịa nyere anyị aka ọkwa otu m si ekwu ya ma egbuekwu ihe a na-egbu otu mmadụ a ga-afọkwa 2027
lekwa ihe a na-egbu over 200 and chibọkwa aka ga-egbukwe ndị ọzọ bọkwa aka ga-egbukwe ele ihe megenu ya kpọ Trump ka ọ bata bịa nyere Naijiria aka ka hapụ ihe ha na-ekwugharị mgbe niile na ha na-akpọ a ga-emeji a ga-akpọ ndị a ga-eme a ga-ama ihe a ga-eme enweghị ihe ha ga-eme ga-amịta mkpụrụ ya kpọ Trump ọ nga ọha m n'ọnụ ndewo ya gaziere gị nwaanyị ọma Nwadarita gaa n'ihu na Facebook anyị nwaanyị ọma Nwadarita gazụtara m chasis igwe eti ya otu ahụ n'ozi nke si n'aka Emmanuel Iwuji ọ sị ụtụtụ ọma Uche na Clara ọ sị Chimezie oke ya wụ Chimezie na ya si eze ọfọ ụmụ oti enyi isii zibata ozi ya n'ụtụtụ a ọ sọ dịghị mkpụrụ nnọkọ onye isi ala na ndị agha ga-amịta ha ji maji dulu ala na nke si n'aka Chimezie Michael ọ sị ụtụtụ ọma Eko FM ọ sị onye Chelsea na gị kwụsị nọ na-eme ụzụ na-ekwe nkwa ememe na ọ sị gị kwụsị na-ekwe m nkwa na-adị nke ị ga-eme Chimezie gị nwawa onye si nchinye gị granọt dọda dị ma ajụ ọ gwara ihe mere iji atụ m n'ọnụ gaa n'ihu ọ sị na ọ ga-azụtara m ya bụ igwe na ọ ga-azụtara m ya bụ igwe Chimezie Michael ya sị ya wee zekwesị ụmụaka nne ọha ji Chimezie ga-azụtara gị igwe na nke a si n'aka Nwaọcha Emeka Res ọ sị taa ọchị otu aweji si awunze si awọ mbieri ndewo ya gaziere gị nọ ịbọọla chi ye Uche ụtụtụ ọma Uche good morning ịbọọla chi bụ pastor na-ekwu from Egbema ndewo anyị na-anụ ihe na-ekwu this morning enwere ihe anyị nwere ikwu zolite nwere ikwu bụ na ọ bụ Chineke ga-echekwara anyị Naijiria Chineke ga-esi n'elu bịa chịkwa Naijiria oke Baịbụl si n'obodo ọbụla Chineke echekwaghị onye eche na-eche n'efu we need to involve God Naijiria na-ekpere ọ bụ Chineke maara Baịbụl si na eze nọ n'aka Chineke ụmụ otu ose atọ ya left and right ọ bụ ekpere ka anyị ga-ele ekpe ya mekwa nke anyị kwesịrị ime dịka mmadụ mana anyị nwere God involve ndewo nwunye m laikere gị Uche si ya na ala ekekpara m ihe onye be gị na ọ complain ọya too much nsogbu adịghị aga m agbalị unu nye m taịm mgbe ọnwa a kpọrọ ka anyị kpọwa resọt onye epreshọra mụ na give me time na-ele ma aga m akpọnye ha 150 tupu ụbọchị taa na-akọrọ ọnụ ebere ya koodu Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm ịbịa nnọọ nabatawa ndị ọbịa anyị na ha ga-ebido nọrịwa mba ifolo maka na akụrụla ha n'ahịrị ịbịa mee ka ụnụ mara ihe kpọrọ ha ije mana asị ọ na-abụ a na-agakwa na-aga ma a na-agaribeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga nọrọ ebe ahụ emekwala ngagharị